the spirits that the Most High put in this world to help humanity live their lives. There are a lot of misconceptions. People call me the talk when they see me. I'm not one. I am just a messenger of the Most High. And this morning, he gave me a message for Ndi Igbo. Ndi Igbo, Bo, Okolia Igbo, Okolia Bo, that is their name. Ndi Igbo, Owesim Zion, Naga Nabia. Onwere onye nwe ife igwe fa agha anụnwa. Naga Nabia, ọkwa ka unu mala amala wee jikere. Na agha anụnwa na-abịa m, onwere mmadụ mmụọ enwere ike iweta ya. So, biko ụmụnne m jikere kwadonu. Ka nke mee 1966 libido ndị mmadụ jere libido n'unu biko. Onye nụkwa nyanụ, onye chọrọ ịnụ nyanụ na onye chọọ ya were emebe. O nwere ndị na-asị na nna anyị ala, anakwa m anyị ala ọkwa ozi ka na-eje. Nna nna anyị ba etu ndụ kabadụ. Ụmụ ozi o si m zie ndị Nigeria as a whole, Nigerians mala amala na gọọmenti nọ na ọchịchị tata enwezi direction ba mazi ebe a na-eme ba na-akpọkwu akpọkwu. Biko asị akwa m na-eme the protest apete nwayọ nwayọ ibe anwụ na-achọ erutie unu mara na mgbakọ mmụọ, the ethnic spirit, I don't use the word God, the ethnic spirit of various tribes and tongues in Nigeria have held a meeting that they are going to disintegrate Nigeria. And they are presently holding a meeting about who it will favor most for them to be together with. So, please, you should be careful. That's what I have to